Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo. A sị ngachi taata bụ eke ketara anyị ihe ọma ma kepụrụ anyị ihe ọjọọ. Aka m bụkwa onye nke gị Eze-Ana Ugochitubelu nwa Adama anyị na-akpụ alụ. A sị m na ọmaka ga-emere anyị taa. A sị m na onye chụbara anyị ga-ada. A sị m na anyị ga-ejere obodo nara obodo. A sị m ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya pụrụ anyị ome. A sị m onye echecha ihe ọ ya eme anyị ya ma onwe ya. A sị na anyị ga-adị ka echi na echi adị agwụ agwụ, na anyị gbuo n'ihu na anyị ga-ebute mma, anyị gbuo n'azụ anyị ga-ebute mma, anyị gbuo n'aka dị na anyị ebute mma, anyị gbuo n'aka ebe anyị ebute mma. A sị m onye fụrụ anyị lụta nwụ ya nwụrụ anwụ na ọzọ ga-anwụ. A sị m na akakaka ya ama anyị, jijiji ya ama anyị. A sị na egbebere ugobelu nke si ibi ebe na ya gosi ebe ọ ya ebe. Ọ bụrụ na o gosiri ebe ọ ya ebe a sị m kwukwa ya ihe m kwuru. A sị m na anyị ga-adị ka echi na echi adị agwụ agwụ. Wee na-asị onye sị na ife anyị na-eme ama enwe isi, were isi onye anwa tinye ka ihe anyị na-eme wee nwee isi. Ise. Abụ m Eze-Ana Ugochitubelu, onye isi nchụaja Ugochitubelu ọdịnala temple nke dị n'Oraifite na Anambra steeti. Anyị na-agba afa mmiri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. N'ụtụtụ taata bụ eke, ejego m jego ọfọ na temple n'isi ndị enyi m niile, ndị niile na-egburu mmụọ anyị ji alụ ọrụ anụ, na ndị niile anyị na-arụ ọrụ mmụọ dị iche iche, nakwazi ndị na-aga ọfọ m kwuru ka a na-aga ọfọ 21 days, maka na ịga ọfọ bụ ụzọ ndụ. Ọ ihe ndị ahụ ihe ndị m gọrọ n'ọfọ n'ụbọchị taa, wee na-agakwa ọfọ n'isi onye Igbo ọbụla na ndị niile na-abụ ha nnecha onyonyo anyị ha atụsara ya ndị ọzọ. Ana m aga ọfọ si na ọmaka ga-emere ụnụ. N'ụbọchị tata ihe mbịa ka m bịa kọwa gbasara ya bụ uru ọ bara bụ ịga ọfọ n'ọdịnala Igbo. Uru ọ bara bụ ịga ọfọ n'ọdịnala Igbo ka m na-ekwu maka ya, na-asị ka ọmaka mere ụnụ. Ọmaka ga-emere ụnụ. Unu ga-ejere obodo na-arụ obodo. Onye chụbara ụnụ na ọ ga-ada ihe m kwuru. Wee sị na anyị ga-ejere oru jee Igbo. Na anyị ga-eje oru jee Igbo. Ife ọma ga-emere anyị n'ụtụtụ, mere anyị n'ehihie, mere anyị n'abalị. Ise. Abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo. Ihe m bịara kwa ụbọchị taa ka nkọwa bụ ihe ị kwesịrị ịma n'ọdịnala Igbo gbasara ịga ọfọ, ịga ọjị, part 2. Etu mmadụ si aga ọjị na etu mmadụ si aga ọfọ, ma ọ kpọọ ya ikwubi okwu. Kedu ihe ndị e nidiri maka ime ụmụ ihe ndị a? Nke anyị na-afụ kịta bụ ihe a na-agba ọkwa nzu. Ịghọtara ya? Ọ na-abịa n'ogbe, mana enweziri ike pawdarize ya dịka ndị a pawdarize were fụrụ ya. Onye ka a na-agba ọkwa nzu. Den ndị a dị n'ime ozi nzu, ọ na-abịa n'ogbe pawdarize ka o wee dị izi iji wee na-apọ na wee na-ekwubi okwu. Den nke a bụ alligator pepper, ose ọjị, ọhịa ndị Igbo na-abụ ọ na-enwe small seed n'ime. Nke a bụzi ọjị. Ọjị dị ihe a. Den nke a bụ nkwụ ọkụ, ịmarụgo n'ihe nọ hot. Nkwụ ndị ichie. Nke ị na-afụkwa ebe a ụkwa nzu. Nke a ka a na-akpọ edo. Ọ ya bụ ije ebe a na-ele spiritual material enwe ike fie ka a na-akpọ edo eji ekwubi okwu. Nke a bụ nzu. Bụrụ nke a pawdarize kwara. Ekwuru m na-ekwubi okwu n'ụtụtụ taa wee na-asị na aka ọbụla na-ama nzu ama amarata unyi. Agwakwara m ụnụ gwa ụnụ etu ndị Igbo si atụ nzu. Etu ndị Igbo si atụ nzu. Wee gwa ụnụ na ndị Igbo na-atụ nzu line. The number of nzu line mmadụ tụrụ determine the level of onye anwa na nzu na-eji ama rank n'ọdịnala Igbo. Ịghọtara ya? Agwara m nnọọ nwere ha na-akpọ nzu okolo. Okoro ya atụ etu a. Efuru ya? 1 line. 2. Nwegasị eke ọ tụrụ nzu na oke na atụrụ ụnụ nzu. Ihe ọ na-atụrụ nzu abụ ndị ichie na ezumezu mmụọ sie. Ọ na-atụrụ nzu na eke, tụọrọ ha n'orie, tụọrọ ha n'afọ, tụọrọ ha na nkwọ. Efere ọ nka ga na-akpọ nzu okoro. Then ọ bụzie na onye
bụ na n'okorobịa ụlọ tụọ 5. efere ya echefukwana n'obodo ụfọdụ n'ala Igbo dịka Anedo, onye nna ya dị ịma nọ n'ihu nna gị, ezampụ na gị na nna gị jere ọgbakọ na ụmụnna ebinye unu nzu, ịma nọ n'ihu nna gị wee tụọ nzu, ịghọtara ya? mana ihe ewere nzu kpaa n'ụkwụ gị etu a na ịzụtara ihe ọma n'ụkwụ, ị ga-adọta ihe ọma n'ụkwụ dịkili ya kpaa n'ihu gị si na ihe ọma ga-akpọ gị ihu. nke a bụ ihe ị nwere ike ime, mana ịtụ nzu n'ala ịma atụ nzu n'ala maka na nna gị karị ndụ, maka na ihe atụwo nna gị, ịghọtara ya? mana ọ bụrụ na nna gị adọrọzi ndụ niile eme dibịa ma ọ n'ije n'ihu agwụ gị, ihe ahụ ya personal devotion, nna gị anọrọ ebe ahụ, ị ga-atụrụ ndị gị na ha so nzu, ịghọtara ya? mana ọ bụrụ na public ya ime atụ nzu, onye ka m ji akọwara ndị mmadụ ndị na-eme ọdịnala soshal midia na alụ ụlọ be nna gị ka ị marụ ka ndị obodo unu si eme, ịghọtara ya? marụ ka ndị obodo unu si eme maka na nkụ dị na mba na-egere mba nni. nke ọzọ, ị bụrụ onye ọdịnala ka gbakwa ahụ ka ije n'obodo gị jede ya afa na otu ọdịnala ndị obodo ụnụ, ka ọ ga-abụ onwe ka ihe si wee dịrị gị ha gbatara gị ọsọ enyemaka, ịghọtara ya? maka ị na-eme anụmachi ịgwa na more than 50% ndị na-eme ọdịnala soshal midia amarọ ha na vileji ha, onwe ihe mere ha taa nọ ndị ụka ya abịa, ịghọtara ya? ị na-eme ọdịnala okwuru owu ana ndị gị na ha so ga-agọzi gị, mana imesi n'ọdịnala na-eme na-ezo ezo ka ofu tenụ ọ bụzie na onye wara akpa aja ọ tụọ ha n'ụzọ tụọ na ndị ichie, ifuru ya na nzụlọ anyị na-adịgo 7. tenụ ọ bụrụ na ochie ọzọ ọtụ ikwuori ofu ọ bụrụ 8, maka na o chiri ọzọ na ọ ya atụrụ ndị otu ya n'odogwu ka ọ bụ o chiri ọzọ ya atụ 8. mana ọ bụrụzie na ọmụnwa chiri nze ezana chiri ọzọ ana denụ mma atụkwu ofu ọ bụrụ 9. ihe kpatara ya bụ na ọzọ nchiri ewu dị ha ya esi ọzọ n'ala Igbo maka na ọzọ ana, for that reason mma atụrụ ana nzu ọ bụrụ 9. ihe kpatara ya bụ na ndị chiri ọzọ anị ha pere mpe like obodo mba Oraifite ọsọ 2 clan na-atụnya bụ na-echinya ọzọ eze ana, ndị ọzọ niile a na-echi ya, ịghọtara ya? na ọsọ ya nwa chiri ọzọ eze ana bụ ndị na-atụ nzu 9, ịghọtara ya? olesizi mana ọ bụzie na mụ nọ n'ihu arụsị be anyị nọmas chief priest mara ihe mma atụ ntụkwa 10 maka na mma atụ ekwuru arụsị 1, ịghọtara ya? mana ebe ọbụla njele ihe ebutere nzu ihe mụnwa bụ eze ana na-atụ bụ 9, onye ọbụla bụ eze ana ya atụ 9, onye chiri ọzọ nkịtị ndị ọzọ atụọ 8, ịghọtara ya? ụmụ nwaanyị adịghị atụ nzu ogologo, ihe nwaanyị na-atụ nzu ogwu na anya ebe a pọm, maka na mmamịrị nwaanyị na-ahụ pọm, ọ tụọ nzu pọm etu a ka nwaanyị si atụ nzu, ka nwaanyị si atụ nzu na ọpụta na public, ọ bụrụ na ebe emere ala nwaanyị tụọ nzu etu a ka ọ ga-esi ọtụ ya, maka na mmamịrị nwaanyị pọm mana mmamịrị nwoke na-aga ogologo, ịghọtara ya? kpatara nwoke ya anyụ mmamịrị ogologo were ka 1. etu a ka ọ dịkwara akwụkwọ ogirisi, ije na akwụkwọ ogirisi fertility leaf ị ga-afụkwu na enwere ogirisi nwoke na ogirisi nwaanyị. ogirisi nwoke na-eto ogologo mana ogirisi nwaanyị na-adị mpompo dị wider. na abịazie n'ihe ndị chọrọ ịkọwara gị bụ inwere ike tụchazie nzu a sị m n'aka mmanụ nzu ama amanata unyi eji ekwubi okwu na nzu owu ife ọma denụ ya chọ ịgọzi mmadụ na n'ala Igbo imechi iwere nzu mee onye a n'ụkwụ na aka iji agọzi mmadụ. ọkwa ndị nwere edo iwekwa edo yọkwasị ka o dooru gị etu edo a dị kịta eweka m obere sị biko nụ ya doolu m ọ ga-edoro m n'afịa na-anọ n'ụbọchị na-anọ eke orie afọ afịa na-anọ ụbọchị na were ekwubi okwu, ịghọtara ya? nke a bụ ihe ị kwesịrị ịma imesizie ya ịghọtaghị ihe gbasara etu nzu mgbe ị na-atụrụ the entities of powers nzu, ịghọtago? ya offering them something
and they will offer you something in return. Ịghọtara ya? Ebe a ize ihe gbasara ịga ọjị n'ọdịnala Igbo. Ịpụta ụtụtụ were ose ọjị were 1 seed wee jụchaa ahụ gaa kụzigoro m ụlọ etu esi ajụcha ahụ ịchụchacha ahụ gị ọfụma maka ọrụ akwụ n'ụchụ. Ọrụ akwụ wụ ụfọdụ ihe na-efegasị efe mmadụ na-enweta n'ahụ ibie onye bụ ụchụ bụrụ ọrụ akwụ. That's negative energy onye ahụ ọrụ akwụ. Chacha ya tụpịa ebe ya atụpịa were nyefe n'isi anti-clockwise. Tụpịa na-akwụ wọlụ. Ihe ji atụpịa na-akwụ wọlụ ka nwaanyị nọ na nsọ ghara inyefe ya, because that seed is still carrying your prayers. Ịghọtara ya? Ebe anyị tụpụrụ ya, breeze, the airy element na-blow ya till they deliver the prayers, till deliver the quarters aga na wezia. So ị ga-atụpịa na-akwụ wọlụ. Don't throw it indiscriminately. Ịghọtara ya? Nke ahụ nke ị ga-eme imesịa ya before ị bịa kwubi eziokwu na ịgọ ọjị ị kwesịrị ịgọ. Then imesizie ya ịnwa ndị purify gị onwe gị. Ọdịnala Igbo kwenyelụ na before mmadụ enwe ike wee kpọkuo Chineke, kpọkuo ndị ezumezu mmụọ, na ọ ga-anụchi onwe ya ka o wee tozuo ime ihe o kwesịrị ime. Ịtụcha nzu, ihe ọzọ na-esi ewu iwere nkwụ ọkụ, ya nkwụ ọkụ wee tụọrọ ha nkwụ. Ha na-akpọ ya ka e were ya tụrịa nkwụ, tụrịa nzu. Ị tụọrọ ha nkwụ, ịgbapụta ya na shọt etu a, ị na-atụsị kpọm. Ọgwụgwọ na ebe metas, no problem. Ị na-atụrụ ha nkwụ. Ndị ichie ebe nne m na ndị ichie ebe nna m atụọrọ m nkwụ, etụsa nwa kpọm n'ala. Chi onye ụma atụsa atụọrọ nkwụ, etụsa kpọm n'ala. Ezumezu niile mmụọ so m, ndị mmiri bịara nara nkwụ, etụkwa kpọm n'ala. All homage, I pay homage and libation. O nwere blessings enu. Imesịa ya iwenuzie ọjị. Ma akọwara ụnụ isiokwu tata bụ ka esi aga ọjị na uru ọbara. Ịga ọjị bụ prayer, ihe ndị ụka kpọrọ prayer. Ya agba ikpu prayer n'ọnụ oyibo. Ghọtara ya? Ịga ọjị bụ mgbe anyị ji enye Chukwu okike otito, were rịọ arịrịọ, werekwazie wee kwubie okwu. Ọ fruit dị nwere ihe omimi sienu. Ndị Igbo na-atụ ilu si na ọnwụ na-ejide ọjị n'aka kwa ụkwara ndị mmụọ egebe ntị. Ịghọtara ya? Ọ nnukwu fruit nwere nnukwute mystery. Ka m gwa gị ihe nwere na-erighị na-enye gị nsogbu tata, ị na-agbaghịrị na-agafe millions of naira, nwere ike ọ bụrụ ihe a ga-eji sọ ọjị a nji n'aka kwubie okwu ndị a. Yes, example ka nkọwara gị. O nwere ike ọ bụrụ na mmadụ na-achụ gị ọchụchụ, na-achọ ịnara gị oke gị, anabed na gị. Yes, na-anara gị ana gị, ya inheritance. Iwe were ọjị etu a wee jekọsara ndị ana. Mana ọnya ka o ji adị na-agwa ndị mmadụ gị na chi gị na ndị gị na ha so na-echukwa mmụọ dị n'ụzọ gị ka iwepụta ihe. Iwe gọrọcharụ ndị ichie ebe nne gị na ndị ichie ebe nna gị, wee were ọjị a wee yọọ ha sị ya na a na-anara gị ụwa na ihe nketa gị, na onye dị eto na-anara gị ana gị maka na ọ karịrị gị na ị nwere mmadụ. Ha biko ha jee gbara ọgụ. Iwere ọjị a gọba nnọọ, ịmarụ nnọọ ka o sidoro ekochacha nnọọ, ijee na ana ịgwa ha sị ha na ọwụ na ha jee gbara ọgụ a, na ọgụ a karịrị gị ịnụ, mana ha jee gbara ọgụ a ana onye na-anara gị ihe ha jee gbara ọgụ anaghị abakwa aka n'ihi egburu ha ofu igbo, ma ọ n'ihi egburu ha ofu ewu, ma otu ofu nkwa kwefa. Kawakwa ahụ ọwụ na ha mere onye ahụ ihe je meso nkwa ikwere. Imechaa iwere ọjị a jee na ana a na-ekwu maka ya tọwa onye bụ ọjị, ịwanye ya awa sị ha jiri aka awa. Ọ complain ka ibute na mmụọ, ana ha ga-enewe ya anya na iwere okwukwe mee ihe ha kwuru. Then abịazenigide ụwa gị ọjị. Ịga ọjị bụ ikwubi okwu. Before ndị ụka ọbịa abịa na 1885, ndị missionary ndị Portuguese wetara ozi ọma, ozi ndị ụka ọbịa n'ala Igbo. Before ha abịa na 1885 n'ala Igbo, ndị Igbo na-agụburi ọfọ, ndị Igbo na-agụ mmụọ, ndị Igbo na gịnị bụ ego ọnụ, gịnị bụ ego is worshiping. It's time of worshiping, returning glory to the Almighty. Ọ mgbe eji eme ofufe nro, ọnya bụ ego. Ihe anyị na-ekwu mgbe mmadụ asị na mmadụ na-agụ mmụọ, onye bụ mmụọ, Chukwu bụ mmụọ. Ọ kasị akasị onye jiri aka ebidiri n'onwe ya na-enwere isi mbido ma ọ dịwe nwee ntị mbido, ya ka a na-akpọ onye okike.
then mgbe ị bịara na-akpọkụnye chi na-worshipie onye abụna ị na-aga mmụọ. So ịga ọbụ oge ofufe nru mgbe iji efe Chineke, mgbe iji efe Chukwu okike, onye ka a na-akpọ. So mgbe ọ bụ na mmadụ kpọọ ndị ọgọ mmụọ asị m azasie m ike maka na Chukwu anyị na-efe mmụọ ka ọ bụ. So mgbe dị na-agụdorie mmụọ ka na-akọ, ịghọtara ya? So ka ị ghara ide feel bad ọ bụ na mmadụ kpọọ onye ọgọ mmụọ, ịghọtara ya? Eze-Ana Ugochi tubelu say so abụ ndụ one onye ọgọ mmụọ maka na chi na-efe bụ mmụọ ka ọ bụ. So ịkpọ m onye ọgọ mmụọ imejọrọ m mma azasi ike. So ihe a na-akpọ prayer n'ọnụ oyibo bụ ihe ndị Igbo na-akpọ ịga ọjị, ịga ọfọ n'ọdịnala Igbo. Ọ ga-eji ekwubi okwu. In prayer maọbụ ịga ọjị nwere 4 divisions. Number 1 division bụ oge otito, ito onye kere eluigwe n'ụwa. Agba nke abụọ ya bụ ịyọ mgbaghara mmehie. Agba nke atọ ya bụ ịyọ ihe bụ ọchịchị obi anyị. Agba nke anọ ya bụ bụrụ nke ikpeazụ ya bụ ikwubi okwu. And ijego n'anya na ekpere ndị ụka ọbịa na-ekpe ifo na ha mụtara ya fọm ike ọfọ n'ọdịnala Igbo. Ọ dịzie ka ha nwakụziri anyị ya? Mba. Ihe a na-akpọ ekpere divide kwara into 4. And ọ fọm ọdịnala ka ha si ebe wee were ihe ọma dị na be anyị wee jee fọm ya dịzie ka asị na ha kụziri anyị ikpe ekpere. Mba. Bifo ha abịa ndị Igbo na-agọbụ ọfọ na-ekwubi okwu. Na ka esi aga ọfọ, ịpụta ụtụtụ agwa m ndị mmadụ ọwụ na iwu webere ọdịnala tempụl gị kaba arụ were ọsọ were ije jee ugbo ọdịnala tempụl gị na be gị. Nwee private place ebe ị na-anọ, altar ị na-anọ na-ekwubi okwu. Ọ dị very important. Mana ọ bụrụ na ị nwewure ede ụtọ maybe you are squatting with somebody, learn and build character of facing the east. Nwee time iji abịa ekwubi okwu. You can choose any time of year you like, especially in the morning hours. Oru n'oge ahụ bịa, o nwere ebe ihe emerụ ụmụ mmụọ ndị ezumezu ga mmadụ na orukwa n'oge ozi abịa ya ahịhịa. They will be coming without your invitation too, because ha ma na gị na ha ebidogo bonding. So iru ebe a ka esi ekere ịpụta ihe na-achịkọwara ka ihe esi na-aga ọfọ wee nye chi gị, na etu isi aga ọfọ wee nye ndị ichie, ma etu isi aga ọfọ wee nye ezumezu mmụọ niile gị na ha so. By so doing, ibuwe ha ụzọ na ihe niile ị na-eme, ha eburu ha ụzọ na ihe niile ị na-eme. Wepụrụ uke mmụọ uke mmadụ, wepụrụ ọgbanuke mmụọ ọgbanuke mmadụ, ọgbanuke mmụọ ọgbanuke mmụọ, wepụrụ akara oghere mmụọ akara oghere mmadụ, wepụrụ amụsụ mmụọ amụsụ mmadụ, kwara ụzọ maka na onye kene nsọ na-ekene ya. Na ihe ya eme iweta ọjị nsị, Chukwu okike anyị ekene gị, obi n'igwe onye kene n'igwe n'ụwa, ke ụwa na ihe niile mmadụ n'ihe ọma niile dị n'ime ya, ekene gị n'ụbọchị taa bụ afịa eke. Na-asị ka ị narachasị ekene. Ekene gị maka na ị nwere ka anyị dị ndụ, maka na ndụ bụ isi akụ. Ekene gị bụ onye kere enu ka ana. Kenekwa ndị niile na-ejere gị ozi, ndị niile na-ejere Chukwu na mmadụ ozi, ndị anjelu nke Chukwu. Niile ekene ha niile. Ị na-agbọkụchi onye ụwa gị, na-agbọkụ ndị ichie ya, ancestors, ndị egere na ndị mbụ, ndị nna nna ha, ndị tọrọ ntọala Igbo, na-akpọkụ ezumezu mmụọ niile gị na ha so. Kpọkụọ ochie onye ụwa gị, kpọkụọ angel gị, kpọkụọ ndị niile gị na ha so, ezumezu mmụọ niile na-emere ihe, kpọkụọ gods of the land. Niile ekene ha. Ịnwetụ mgbe ahụ etu ahụ mbụ onye ọrụ ifite akpọzie m ụmụ deities na be anyị, na nna akpọkụ ụlọ asị, na-akpọkụ edo, na-akpọkụ ogwugwu ụzọ olu, na-akpọkụ ngene, na-akpọkụ egwugwu ezi ka anyị atụ, kpọkụwezie udo, udo ndị ekwuru, na-akpọkụ ha ụmụ mmụọ dị iche iche, na-akpọkụ ihe eji na nchagbu, na-akpọkụ ogwugwu ụzọ ọgba, na-akpọkụ ụmụ oke mmụọ, na-akpọkụ udo awọ, mmụọ dị iche iche, mmụọ niile na-akpọkụ ha one after the other, na-akpọkụ asị abịakwa ata ọjị, kpọkụ enu mkpụrụ ana si ata ọjị, kpọkụọ ndị niile na-ejere Chukwu na mmadụ ozi si ata ọjị, kpọkụọ gods of the land si ata ọjị, kpọkụọ the elemental beings, the entities of powers,
na-akpọkuo all the forces of the nature from the air, the sun, the moon, kpakpando, all the forces of nature, the air, ana na-azụ ụkwụ kpọkuo ha ndị ege na ndị mbịa na wee n'oke onye akpọrọ ya kpọọ ibie na nna ekene ụnụ bikonu yocha nke wee yi ha bikonu ka wofu ifere ka contained praises of the entities of power chukwu okike na entities of power sifuru ya ebe anyị na-agba nke abụọ si ya bikonu n'abụ nwata na-asa ahụ n'afọ ebe ọbụla nsi mejọ gbagharụnụ mmarụgo narụ ya ma amaghụgo narụ ya mmarụ kwuo narụ ya ma amaghụkwu narụ ya nọ nwata ka mbụ na-asa ahụ n'afọ gbagharụ m ebe ọbụla nsi wee mejọ ụnụ ịfụrụ ya eyogo the second part bụ mgbaghara mmehie ebe a na-ete ọdụ wa nsị ya bikonu na ihe nna ya unu donu ka ihe ọma meelu m bikonu maka na adịghị ka ibe nọ na-agụ akwa na nna ya unu bikonu ka ihe anyị eri bịa ihe eri ya bịakwa na-agụ ha afọ sị ha biko ha gọzie gị ha mee ihe ọma dị n'elu ka ọ dara ụnana ọdịnala ya bụ orugo ome ha mee ka ndụ gị ezinụlọ gị dị na ndụ gị nwa na onwe gị adị na ya kacha nka kpuo ọzara na na-ayọ ka ị nwee ahụike na-ayọ ka nwunye gị nwee ahụike na-ayọ ka ezinụlọ gị ụmụnne gị ha niile nwee ahụike ndị anụbara di ka ha nụọ di ndị anụbara nwunye ka ha nụọ nwunye na-agụkwazi ọfọ ka ihe ọma na-eme na be ndị ọzọ ka o mewe na be nna gị na-ayọ ka biznes gị na-aga ma ọ bụ ọrụ ọbụla ị na-arụ na-aga ndị gị na ha kara agba ego ka ha kwụọ gị ụgwọ ọrụ ị na-arụ ka ọ na-akwụ gị ụgwọ biznes ị na-eme ka ọ na-aga aga ka ego na-abata ịgụkwazie nnọọ ọfọ ihe ọma dị iche iche ị chọrọ ịgụtazi ọfọ ihe ọma niile ị chọrọ nke a bụ agba nke ịtọ wee bịazi ikwubi okwu nke ikpeazụ onye ọbụla sị na ihe anyị na-agọ n'ụfọdụ ihe ọma anyị mere anyị ya were anasịrị mmiri asị ise iwee gụọ ọfọsị onye ọbụla sị ka anyị cheche ihe ọ ya eme anyị ya mee onwe ya asị ise onye ọbụla chechara sị ka o were oke nke anyị aka tọkwa ya n'ala asị ise onye ọbụla sị na ife anyị na-eme ama enwe isi were isi onye ọtinye ka ihe anyị na-eme wee nwee isi asị ise onye ọbụla sị ka anyị nwa onye anwụọ ka anyị jee akwụ ya ihe asị ise ịfụna ụmụ ihe niile anyị na-ekwupụta ibido kwubiwe okwu ihe ndị chọrọ ka ọ na-eme na ndụ gị na ihe ndị chọrọzi ka ọ na-eme ihe ndị rijektịrị ghọtara ya ọnya ka ndị ụka na-akpọ back to sender ịfụna na ịga ụfọ n'ala Igbo nweta all the 4 cardinal points so anyị na-agụ ndị Igbo na-agụbụ ọfọ mgbe sinsi mgbe gburugboo mgbe tọrọ ntọala Igbo so ndị ụka bịa reform mụọ ya kpọọ ya prayer ha bịakwa bịa were the whole formula dị na ịga ọfọ n'ala Igbo ịgọtazi ọfọ iwe kwubi okwu wee sị na ihe niile ịgọ na ị na-ayọ n'afa Chukwu okike abịa ma asị ise ma ọkwa na ọ bụrụ anyị gwagwa ndị dibịa na aka ji ọfọ ndị chiri ọzọ amụghị agọchasị nna nna agọ n'afọ a ya Chukwu okike abịa ma na ihe a nna agọ n'ọkwa etu a si gụ ekwe n'ọkwa ọfọ n'ọkwa oshio asị ise ebi aka n'ala na ihe a ngọ na mmụtara n'ọkwa ọfọ n'ọkwa oshi n'ọkwa ya ngọrọ n'ọkwa ọfọ n'ọkwa ohie daizi na m tidoro ya ọfọ ịghọtara ya na etu a nsogbu ya ka ọ ga-esi wee nkwụcha ihe mmediwe ndị ya na ihe a ngọrọ n'ọfọ n'ụbọchị taata n'ọkwa ọfọ n'ọkwa ohio asị ise enwe dị iche chi na-emetụ aka n'ala daizi ihe ọpụta bụ na ihe a m kwuru na m kwụchara tie ọfọ n'ala ịghọtara ya na-etu a nsi gị n'ọfọ ka ọ ga-esi wee mee ịghọtara na ịgọ ọfọ n'ala Igbo bụ nnukwu ihe ịgọtazie ọfọ ịwa anya bụ ọjị iji ịgọtazie ọfọ ịwa anya bụ ọjị iji ịfụ na ọjị a nji kịta ọjị a nji gbara ịtọ ọjị ike nke ihe gbara ibe ịtọ ịfụrụ ya ịfụrụ ọjị a kịta for reading of ọjị a ngwara kịta ọjị ike nke ọ gbara ịtọ mana n'ihe niile a ngọrọ ihe ọpụta bụ efere na nke a chere ihu n'elu nke a chee ihu n'elu nke a tụọ nkọ ịghọtara ya ihe ọpụta bụ na ihe a ngọrọ n'ọfọ have been accepted maka na ịbụa chere ihu n'elu si n'elu acceptgo ihe nyọrọ na ayịyọ ndị bi n'elu na ha acceptro ihe nyọrọ gọrọ nke a ọjị nwoke ọjị nwaanyị ọkwa ọjị nwoke karịa ọjị nwa nwoke gọrọ na mere asept meta nke a chewe m ihu ịghọtara ya so ọnya ahụ ihe dị na ya so ọhị kwesịrị ịma na ọjị ọ bụrụ na ịgọchaziri ọjị nwere ịgọcha ọjị ofe okpudo ihu n'ala
ọ dị etu a iwere nke a butere ihu na-atụpụrụ ndị ana then mana ọ bụrụ ọjị ikenga mụ na mmadụ adịghị ata ya ịghọtara ya ọjị na-atara onwe maka na ikenga were adịghị ajụ oyi mana ọ bụrụ ọjị gbara ịnọ ike ndị mmadụ ihe ọnụ gbara ịnọ ma ịnụ n'afịa na-anọ ụbọchị na-anọ ọ nwere ndị na-aje na-akụzi unu na soshal midia na-alụ ọjị gbara isi ebe alụ maọbụ ọjị gbara isi maọbụ ọrụ ji gbara ịsa unu egezi na ntị ndị niile a na-akụ ụdị akụkọ dị etu a ọtụtụ n'ime ha bụrụ ndị omenala ọtụtụ n'ime ha bụ ndị spiritualist ha na-eso na soshal midia na-akọwara na ọjị gbara isi maọbụ ọjị gbara ịsa bụ alụ ọ bụrụ eziokwu ọjị maọbụ na ọjị gbara ise na-alụ ka mmadụ atụ ọjị gbara ise gịnị bụ ise ise bụ ezigbo nọmba ise wụ ụba ise bụ ka ihe ji ọnwa jupụta wee mụọ ụma ọ bata ndị Igbo ji ya sị ise ise means bụ ka ihe niile ndị anyị gọrọ n'ọfọ ka o mejupụta na afịa na-anọ n'ụbọchị na-anọ wee mụọ ụma ịghọtara ya maka na Igbo believe na afịa na-anọ n'ụbọchị na-anọ so nwa another one tụkwasịrị ya n'elu ị marụ na ju in abundant and overflowing so onye mata anyị ji ewere ise wee na-ekwubi okwu ise bụ ka ihe anyị gụkwara n'ọfọ ka o mejupụta o jupụta n'ọnụ na-agụfu agụfu ịghọtara ya onye abụ ka o si n'ọfụ wee dị ka ihe anyị gụrụ n'ọfọ ka o mejupụta na-ajupụta ejupụta na-agafu agafu onye abụ ise so ise nọmba bụ ihe eji akwantifai na ihe ejupụtara full mejupụtara uju ya ịghọtara ya so ọgbakwa isii ụba ọgba ịsa ụba ịghọtago n'ọrụ mgbanwe gbara ụba ka ọ bụ ejisi n'aka gị na-ebelive na negativity some of ndị a na-akụziri ihe niile awụ na-eji quantify those numbers with their spiritual calculation this is ọdịnala nwere ihe dịka spiritual calculation dị n'ime ya ọjị gbaa ofu ma ọ ịbụọ ọjị ogbi ka ọ bụ ọjị ana adị atị je wepụrụ ya ndị ana ịghọtara ya ọ ya batara ndị Igbo ya na-eji gworo aga ọjị maka na gworo na-agbakarị ịbụọ mana ọjị Igbo gbaa ịbụọ adị atị na-enweje wụsara ndị ana then ịtọ ikenga ọ bụrụ mmadụ niile ka mụ na ya na-ata also unless my people of my clan can eat it with me if not it's only me ọ bụrụ na ịbụ ọmụrụ from my clan then mụ na agha eri ya then maka na my clan agha dị egbu agụ ịghọtara ya then mụ na agha eri mana ọ gbazie na ọgbagobezie we can eat together ịghọtara ya so ihe na-achọ ịkọwalụ gị na ya bụ ka ịghọta ihe ị kwesịrị ịma n'ọdịnala ịghọtago then ọjị niile adị ebe a bụ for one reason or the other ịghọtara ya ịmata ihe gbasara so ndị mmadụ na-akụzi onwe ndị ntụtụ ndị na soshal midia na-akụzi mana ha bụrụ ike ọdịnala ha na ọdịbe nna ha wee na-alụ ịjụọ ha nọkwu n'otu ọdịnala dị iche iche ebe ha ga na-enwe nghọta miri emi kama ofu onye bịa kụzie ihe na grupu ndị ọdọ enweruzie eje na-akụzi na their own various group while the team emanated for one person and some of these people na-akụzi ihe nwere ike obeze Lagos chọrọ ofu room ofu self-con ebe a na-akụzi ofu ihe mana ọ bụrụ ọkọ onye ọdịnala ihe ọ na-practice spiritualist so by then obido demonize some of the numbers abụmeze na Ugochi tubelu nwa ajụjụ nwere ihe nkụwa taa maọbụ ihe nkụwalụ gboo maọbụ ihe nkụwa n'ọdịnala maọbụ ihe ọbụla na-agbagwoju anya n'ọdịnala send ya message 08053737672 aga m enyere gị aka. My mission is to help people live better life. Nwanne na-aga ọfọ na ịga ọfọ amaka na-ekwubi okwu na-edike ya positivity and always remain positive ka ihe wee gaziere gị. Daalụ nụ.